Onye ọma na-ege m ntị, ekene m gị. Daalụ maka isonyere m na pọdkastị nke ụbọchị taa. Na mgbe gara aga, anyị ahụla ka ọnọdụ si gbanwere Chike na ezinụlọ ya. Ihe ahụ atọghị ọchị, agha dị egwu dịka ndị Igbo na-ekwu. N'ụbọchị taa ka anyị jerezie hụ ka anya bụ ọnọdụ kasị aga. Ngwa gee ntị. Otu ụbọchị gaa, ego Chike nwere n'ụlọ a na-epelata mpe. Ndị ọ na-akụrụ nri dị ka aja. Ndị gbatara ọsọ ndụ na be ya na-achọ ikubi n'ihe gbasara agụụ. Ihe mere ha mee onye gara inyere ha aka. Mmadụ niile na-ada ada. Ọ dịghị onye jikwa ụkwụ ya kwụrụ ma ya fọdụ ịchọ onye ọ ga-enyere aka. Ebe ọgaranya dịka Chike na-ebe akwa agụụ, mara ihe ndị bụ ogbenye ga na-eme. Ndị Igbo tụrụ ilu na ọnwụ gburu ọgaranya liri ogbenye na ndụ. Mkpịsị na ndị ya hiri aka n'anya wee gbaa adịghị ime ma ya fọdụ ndị esiri ka esiri ọkụkọ. Chifo ndị gbatara ọsọ ndụ na be Chike apụwa ka ha mara ma o nwere ihe ha ga-ahụ wee rie ihe ụbọchị ahụ. Ndị ha na-ejere ọrụ edebeghị ego ma ya fọdụ ha bụ ndị na-ejere ha ọrụ. Onye nwere chiọma ọhụ onye ga-enye ya ihe oriri ma ọ rụchara ya ọrụ. Enye onye ahụ ji o buru lọta n'ụlọ ya ka ya na ndị be ya sie wee rie ihe nke ụbọchị ahụ, na-atụkwa anya maka echi. Ugbu a, ọ dịghị onye bụ ogbenye, ọ dịghị onye bụ ọgaranya. Naanị onye a na-ewe na ọ bụ ọgaranya bụ onye oriakụ ya na-esi ihe ugboro 3 n'ụbọchị. Chike nọ na-ele ihe oriri dị na be ya anya ka ọ na-agwụ, ma nchekwube adịghị maka ebe a ga-esi nweta ọzọ. Ọ dịghị ihe na-agba nwoke ara ka ụkọ ego. Chike laba n'elekere 10 n'abalị. Ọ na-ahịgharị onwe ya n'akwa ruo mgbe onye ọbụla rahụrụ ụra, nke bụ na ọ dịghị onye ga-abịa mara na ọ na-arahụ ụra ka ọ bụ na ọ naghị arahụ ụra. N'ụdị oge dị otu a, o bilie n'akwa ya gaa nọrọ n'oche ebe ahụ ka ọ na-anọchi efo. Ego dị ya n'akpa afọla naira 4. Nchekwube inweta ọzọ adịghị. O wee bilie jekwuwe ndị enyi ya nwoke nọ n'amị, n'ihi na ihe ọ masịrị ego ya ka ndị na-achị achị kama agaghị akwụ ndị amị ụgwọ. Mmadụ niile pụrụ agụụ maka na ndị amị jụ ịlụ ọgụ, ndị na-achị achị ahapụ oche ha gbafuo. Anaghị ekwe ka o jiri abalị 2 gafee mgbe eji akwụ ha ụgwọ tupu ego eruo ha aka. Ihe niile bịara daba dịka o si chọọ. Ọ bụ ụbọchị ahụ ka a kwụrụ ndị amị ụgwọ. Onye isi ha na Chike dị na mma nke ọma. Chike wee buru n'obi na ya ga-ebite nwoke ahụ ego ya na ndị ezinụlọ ya ga-eji na-eri ihe ka e wee na-ele ụbọchị anya n'ihu. Ewezụga na Chike bụ onye a maara ama nke ọma n'obodo, ọ gara iwe ya awa 4 tupu ọ hụ nwoke ahụ. Ka ọ kụrụ aka n'ụzọ ya, ọ nụrụ olu otu nwa agbọghọ nọ n'ime ụlọ zaa ya. Chike wee gụnwuo ihe edere n'akụkụ ọnụ ụzọ ahụ, hụ na ihe edere ebe ahụ na-achọghị ka onye ọbụla na-abụghị onye agha gafee ebe a mapadoro ya bụ ihe. Na nwa agbọghọ agafeghị ebe ahụ abụghị ihe dutere ya n'ebe nwoke ahụ bi. Ihe dutere ya bụ agụụ. O wee meghee ụzọ baa n'ime ụlọ ahụ, hụ ọmarịcha nwa agbọghọ nọ n'oche ebe ahụ na-agụ akwụkwọ. Ọ bụrụ mgbe Chike bụ Chike, ọ dịghị ihe ga-eme ka ọ ghara iji ọnụ ụtọ ya kwuhie ma nwa agbọghọ ahụ obi. Ma ugbu a, Chineke ejikọọla ya na Ada ọnụ. Ọ dịghị ihe nwere ike ịtọsa ha, ọbụladị ma nwa agbọghọ mara mma. Ma nwa agbọghọ ahụ wee ledo Chike anya n'ihu sị ya, onye ka ị na-achọ? Achọrọ m ịhụ Obi. Ọ bụ nwanne gị? Mba, lawa, o ruo na mgbede bịa. Iwe ruru Chike afọ. Ihe so wute ya nke ukwuu bụ na tupu alụwa ọgụ, Chike na-akwụrụ mmadụ 4 dịka nwa agbọghọ ahụ ụgwọ akwụkwọ na kọleji. Iwe ekweghị Chike ekwu okwu, o kwekwaghị ya esi ebe ahụ apụ. Nwoke a, ị nụrụ ihe m na-agwa gị? Naanị n'anya ka Chike na-ele nwa agbọghọ ahụ. Ọ dịghị anya
otu onye agha na-agbara Obi odibo n'ụka nwa agbọghọ ahụ na-agwa mmadụ okwu si n'azụ ụlọ pụta si ka ya bịa mara onye ọ na-agwa okwu. Ka ọ pụtara, lee Chike ka ọ kwụ ọtọ. Ọ maara Chike nke ọma, marakwa ihe Chike bụ n'anya ndị mmadụ. O wee sị Chike nọrọ ala ka ya jee kpọrọ ya nna ya ukwu. Iwe juru nwa agbọghọ ahụ obi. Onye ya si lawa ka Ndụka si ya nọrọ ala. Na nke a ka ọ ga-egosi Chike na Ndụka na ọ bụ enyi ya nwoke nwe ụlọ a. Ndụka gbara ya nkịtị na-aga ebe ọ na-aga. Ndụka gbakwara ya nkịtị ọzọ na-aga ebe ọ na-aga na-egheghị ya ọnụ. Ndụka bịa ebe a. Ndụka kwụrụ otu ebe lee ya anya ọjọọ, jiri iwe pụọ. Ndụka jere kpọọ nna ya ukwu bụ Obi topụrụ ogo mmadụ, maa mma, dị ebube. Uwe ndị soja nyekwuru aka mee ka ọ dị ka a ga-asị na ọ bụ ya ka Chukwu na-elere anya wee na-eke ndị mara mma. Kpakpando 3 dị ya n'ubu aka nri na n'ubu aka ekpe bụ ugo ka atụkwasịrị ya n'elu ọjị. Ka o si kelee Chike mgbe ọ pụtara mere ka nwa agbọghọ ahụ wee iwe karịa ihe ọ na-ewebu ewe. O wee gbarụọ ihu ya, zọrọ ije baa n'ime ọnụ ụlọ ebe Obi si pụta, nọrọ ebe ahụ kpọọ Obi si ya bịa. Obi si ya ka ya hụchaa onye bịara be ya. Ọ nọ ntakịrị oge, kpọọ Obi ọzọ. Obi agwa ya otu ihe ahụ. Ọ kpọkọtara Obi gba ya nkịtị na-akọrọ ihe dị ya mkpa. Chike si Obi ya jee zanụ ya oku ọ na-akpọ ya, ma Obi bụ mmadụ nna ya mụrụ. O kwuru sị na ọ bụrụ na nwa agbọghọ ahụ agaghị enwe ndidi ka ya na Chike kọrịchaa, ya hapụ ịgwa ya ihe ahụ o bu n'uche. Ka ha abụọ na-akọrị, nwa agbọghọ ahụ jere ka onye ndị mụrụ ya na-azụghị azụ bata n'ebe Chike na Obi na-akparị ụka, kpasawara Obi maka Ndụka. Iwe juru Obi ma o jisiri ike jide onwe ya aka ka nwoke. O wee sị nwa agbọghọ ahụ, ọ bụrụ na o nwere ihe na-esere gị na ndị mụ na ha bi, ọ bụ ebe a mụ na mmadụ nọ na-akọ akụkọ ka ị ga-abịa kpesara m ya. Iwe wee jide Obi, ọ baa mba ọ bara, chere na nwa agbọghọ ahụ ga-atụ egwu baa n'ime ụlọ, ma o nweghị isi. Naanị ihe nyere ụmụ nwoke bụ ụmụ nwanyị. Ị ga-ahụ odogwu nwoke ụmụ nwoke ndị ọzọ na-atụ egwu ma o ruo n'ụlọ ya nwunye ya achakpo ya anya. Ọ bụrụ ụmụ nwoke ka Obi tinyere iwu ha si ebe ahụ pụọ, ha enyeghị ya nsọpụrụ. Ha enye dimkpa ọ dara nsọpụrụ, ha enyeghị dimkpa ọ dara nsọpụrụ, ha enye kpakpando o bu n'ubu ya, n'ihi na inweta otu kpakpando na-esi ike ma ya fọdụ mmadụ inweta ya 3. Nwa agbọghọ ahụ wee saghe ọnụ, bupụwa ihe juru ya ọnụ. Obi, ya bụ na ọ bụ gị si Ndụka kparịwa m, ya bụ na ị were m ka ewu, n'ihi na m na-esi na be nne na nna m na-achọta gị ebe a. Ya bụ, o wee were akwa rụrụ ala mechie ihe ọ na-ekwu. Ndụka nọ n'azụ ụlọ na-ele ihe ga-eme. Mgbe nwa agbọghọ ahụ malitere bewe akwa, ya na ndị otu ya aṅụrịwa ọṅụ. Mgbe o bere akwa obere oge, Obi wee jụọ ya ihe Ndụka mere ya. O wee malite kọwa ka o si abụ ya si Ndụka kụnye ya mmiri ọṅụṅụ, Ndụka ajụ, ya si Ndụka mere ya nke a, Ndụka ajụ. O wee si Obi ya mesie Ndụka ike n'ihi ha abụọ. Obi bụ mmadụ na-akwanyere ibe ya ugwu. Ọ bụ mmadụ nwere obi ebere. Ma ọ bịa n'ọrụ amị na ịbụ nna ya erughị ya, ma ya fọdụ ịbụ enyi ya nwaanyị. Gịnị ka nwa agbọghọ dị ka nke a bụ n'ihe gbasara ọrụ amị, nke ịgwa ya ihe ọ ga-eme ndị amị ya? O wee kpọọ Ndụka wee bata. Nne, lee Ndụka anya n'ihu. Ọ dị gị ka Ndụka ejighị mmadụ 2 ma ọ bụ 3 wee tọọ gị, ma ọ bụrụ na gị na ya bụ otu nne na otu nna? Ị makwa na ewepụ ọgụ a, Ndụka nwere ike ịkwụrụ ụgwọ akwụkwọ. I wee lechaa ya anya n'ezighị ozi ka a ga-asị na ị gbatara ya odibo. Gee ntị, Ndụka bụ onye agha, mụ onwe m bụ onye agha. Mụ ka Ndụka na-efe, ọ bụghị gị ka a sị ya fewe, n'ihi na ọ dịghị ihe jikọrọ gị na ya. Onye isi nke abịa, onye m iwu nke ya, nke abịa onye m iwu nke ya. Gị onwe gị bịa ebe a, ibi nye m iwu nke gị. Ụbọchị ọzọ ị nwara nke a nwa, anya gị ahụ ntị gị.
nwa agbọghọ ahụ malitere bewe nke be akwa baa n'ime ọnụ ụlọ Obi jee nọrọ. Ọtụtụ ụmụ nwoke na-abụ ha hụ nwa agbọghọ echere na ha emeghị ka o kwuru, arụ eme. Ahụ nwa agbọghọ ha emewe ihe na-ekwesịghị ka ha mee. Ma onwe ihe ndị mmadụ niile ji na-asọpụrụ Obi, nke a bụ otu n'ime ha. Chike, biko kọwara m ihe ị na-akọrọ m. Hapụ onye chọrọ ibe akwa ka o bewere onwe ya akwa. Obi adịkwaghị ha abụọ mma ịkọwa ihe ha na-akọ. Obi wee buru redio ka ya chọta ebe ọ na-eti egwu, ka iwe wee zee ya n'obi, ma naanị mkpọtụ ka redio ya na-eme. Chike wee jụọ ya ma o mebiela. Ọ sị ya, nwanne m, hapụ ụdị redio a na-arụ ugbu a. Ndị nwere isi enweghị ọdụ, ndị nwere ọdụ enweghị isi. Biko tinyere m anya, ana m achọ ebe m ga-esi zụta ezigbo redio dị mma. Ọnwa egbuola ka a tụrụ aka. Chike nwere redio ma o nweghị ego ọ ga-eji na-eri ihe. Ọ na-abụ onye rijuo afọ, o gewe ihe redio na-ekwu. Ahụ ya chọrọ ego karịa ka ọ chọrọ redio. Obi ji ego ma ọ hụghị ebe ọ ga-esi zụta ezigbo redio dị mma. O wee bụrụ na onye bụ nri ahụla onye bụ ofe, onye bụ ofe ahụla onye bụ nri. Nke a adịghị ịtụfu oge. Chike duru Obi gaa na be ya. Obi zụrụ ezigbo redio ya, kpara ego a na-achọ tụsara Chike. Aṅụrị Chike nwere maka ego batara ya aka karịrị iwe were ya maka mkparị nwa agbọghọ ahụ nyere ya na be Obi. Chike wee tụgharịa n'uche ya. Mkparị nwa agbọghọ ahụ nyere ya ka ya na Ndụka ji sewe okwu ya na Ndụka sere ka iwe ji wee nwee nwa agbọghọ ahụ. Iwe were nwa agbọghọ ahụ ka o ji kpasuo Obi iwe Obi were mere ka Obi ji chọọ inweta egwu na redio ya, si ebe ahụ chọwa ịzụ nke ọhụrụ, nke bụ ụzọ ego a si bata ya aka ugbu a, ka ya na ndị be ya wee nwee ike na-eri ihe. Chike saghe ọnụ ya kpere Chineke ekpere sị, ekele dịrị Chineke n'ihi na o mere ka m si n'iwe nwa agbọghọ were nweta ihe m ga-eji na-adị ndụ. Tupu o kwe amin. Kedu onye nwa agbọghọ ahụ bụ? Chike amaghị mgbe Ada ji bịakwute ya n'ọnụ ụlọ ahụ. Ada, ọ bụghị nwa agbọghọ nke gị were ya bụ iwe. Ada lekọtara ya anya, ọchị tọwa ha abụọ. Ebe a ka pọdkast nke ụbọchị taa ga-abịa n'isi njedebe. Ịhụla ka o si dị, ya bụ ihe dị egwu. Chebirikwa m oge ọzọ mgbe m ga-ewetakwara gị pọdkast a. Akụkọ a ga na-aga n'iru. Echezokwala na akụkọ a ị nụrụ si n'akwụkwọ nke nwanne anyị nwoke Tony Ubesie dere, nke aha ya bụ Isi Akwụ dara n'ala. Ngwa ka ọ dị oge ọzọ. Nọdụ nke ọma.